Mana ke ka nne m josi na si eme kịta ke ka obi ya ke ka ọ dị kịta. Ọnwụ na onye a ga-eti shuga n'ọnụ ọya bụ nna maka shuga dị ụtọ. Biko kpọkọrọ ya nye egwu ịkụrụ. Nne m josi na ji wee nechi egwu wee si egwu atọ. Biko kpọkọrọ ya anya. Ọkara Igbo bụ Igbo. Ife meziri nwaanyị a wetara ọgwụ akọm shọrọ ọbụ ji wee chee. Biko kpọkọrọ anya egwu a nọ ife ji wee jide ụba akwara anụ. Ifeọma si na Shimo. Ọda. O si na Shimo. Onye pụta ụwa ya were ụwa ya ọchọta ife dị mma. Ifeọma si na Shimo. O si na Shimo. Onye pụta ụwa ya were ụwa ya ọchọta ife dị mma. Ọkọ si mee. Ife dị mma dị mma. Ife dị mma n'anya anyị Ife dị mma. Ife dị mma n'anya anyị Ifeọma si na Shimo. O si na Shimo. Onye pụta ụwa ya were ụwa ya ọchọta ife dị mma. Onye pụta ụwa ya were ụwa ya ọchọta ife dị mma. Ifeọma si na Shimo. O si na Shimo. Onye pụta ụwa ya were ụwa ya ọchọta ife dị mma. Okolobịa m ọwọwọ onye were ụwa ya ọchọta ife dị mma. Ifeọma. Nna egwu nke atọ gbuo n'ụmụ. Nke a mere m ncheta oge m rọrọ nrọ. Akureti ka a kpọrọ gị. Nke a mere m ncheta oge m rọrọ nrọ. M rọrọ ezigbo nrọ. Egwu ekwuru kịta chetere m ife. Na m na-anụ ihe na-ada ntọnụ otu ụzọ ada na oge m na-aga ka m na-aga nekwa ezigbo nwaanyị mara mma magbuchi onwe ya ka ọ nọ n'ụzọ na-abịa ka na-anụkwa egwu a ka m sị ka m gbasa ya ka na ife m fụrụ na ntị m takpa moto nwa m pụtazi ọrụ na ọ bed ka m nọ ihe nke ewegbucha m ife ịkpọrọ kịta echetere ọ bara aba Una akwụkwọ n'ihe ya nọ Akureti akpọrọ ya ka ọ bụ. Nya ndị nne na nna ndị na-akwado emu ịma na unu ka bụ fichọ nne na nna. Fichọ bụ ndị na-akwado ịbụ nne na nna. Maka ịpụta echi nwa ga-etete buru okwute gbaba bọọlụ. Biko wetara ya futbọọlụ wepụ okwute ka ọ hapụ ịkpọji ụkwụ. Iwepụ okwute ahụ gị ịdụọ ya ọdụ nna gụọ akwụkwọ gị. Ife asị gị mee gị mee ya. Jee ozi ya ọ bụ ibupụ okwute. Apụtazi na je buru ọgwụ nye maka na ọrụ ọfọma na-eme. Kịta na nne Akureti afụkwara Akureti na televishọn. Efugo n'ihe anụ. Nke gọọmenti akọ n'egwu ndị nna na-agba. Efugo n'ihe. Ọkwa onye were ọgwụ akọm shọrọp wee nye. Ihe anyị na-ayọ unu bụ na ọ bụrụ na Chineke bụ onye tinyere vishọn anụwa n'ime ụmụ anyị ọ ya emekwa ya ka o mee gịnị? Ọ pụta efe. Nna biko kwagana Igbo okwu. Ịma na o nwere ụmụ nkorobịa ka na-etonite ka gị ka ndị machacha mma ya nna nwezikwa kwekenefa ọ bụ ndụmọdụ ọ bụ encouragement ọ dịrị izi maka na gị nwa makwa na ọ dịrị izi ọ dịrọ fecha ọ dị n'izi ọ wụrụ ihe ụmụazị ka bụ okwu o sokwa n'ihe na-ekwu ọhaneze ndị ọma na-ege ntị na mgbe awa ana m asị unu onye ji nke o ji jidesie ya ike biko amana jijele ihe ọbụla ị na-eme biko ihe ọbụla ị na-eme n'ụwa rotashi na ihe ọbụla si n'aka shi mma onye pụta ụwa ya na-ayọ ọchị mmanụ ọ bụrụ ka ihe mere eme otu anyị si wee nọdụkwanye na mgbe awa ị na-ege m ntị na mgbe awa ị na-eti egwu biko tisie ya ike ị na-agbakwanye agba gbasie ya ike ị na-agụ gụsie ya ike ị na-ede ede desie ya ike biko nke onye ọbụla na-eme ya mesie ya ike biko bụkwa okwu gị n'ọnụ ka egwu one imepụtakoro ịma na ịkwatazi okwu anụ akụkọ anụ na-atọzi egwu one ka imepụtagoro atụrọkwa m nke egwu nke a na-anụ na ntị one ka imepụtagoro nna ụjọ tụgakwa m mana egwu ịmazị na egwu hiri nne ama akpọchabụ egwu hiri nne ma a sị gị kwuo ọ dịghị ka ọ dịgo one mkpụrụ one ka imebe ọ dịghị ka
mkpụrụ one ka ị ga-ekwu na imepụtago egwu hiri nne mana mkpụrụ ole pụtagwole nke a na-ahụ anya nke a na-afụ anya enwere m ihe onyonyo nke abụọ hey ife onyonyo ọ bụ na ndị isi ya na nchọ ije n'afịa gori ya Igbo na-enene gị fafugo obere ife mere kịta fasị na fa chọrọ ije n'ime afịa gote egwu anụwa ọ na fa chọrọ ije na igwe okwu YouTube Facebook book fancha niile ka ebe a ya afụ egwu ọ nwere ịga na YouTube type aha egwu m nke izizi ahụ ya ahụ Edi Sharp nwa dị sharp nwa kwọtọ ka Benson so ife a ka a ga-type Edi Sharp type Edi Sharp ya mapụta hey nwa dị sharp nwa dị sharp Ebuka adị m sharp ama m na Edi Sharp ọ dị mma ndị Igbo anyị na ọnọdụ nwanne anyị nwoke Accurate ama m na ụnụ ghọtara ezigbo ife ụbọchị nke taa ama na ndị na-eche na ha ga-emenwu ya bụ egwu ụnụ afụgonu nke o kwuru ịdị mma ụnụ ga-eso usoro o kwuru ụnụ ga-eso Accurate nwa akara aka ọ dị mma biko tupu anyị agawa maka na ọ na-emezi anyị kwarapụ nwere ike biko nyegodo anyị ofu egwu so n'egwu ndị mepụtagoro kpọgodere anyị ka anụgodo ụda ya imechazi nka ikele ọhaneze tupu anyị apụwa biko kpọgodere anyị obere egwu okay like nke na-apụta nke nọ n'ahịa na akpọrọ Anything for My Love I go fit do anything for my love tonight I take you wherever you want forever catch my shot I love you forever forever baby you and I go there I go fit do anything for my love tonight I catch your shot I love you forever forever baby you and I go there Nkiru anytime that I wake up and I try to dey wash up my baby my what's up oh yeah come make we chop anytime that I wake up and I try to dey wash up my baby my what's up oh yeah come make we chop and I can't stop loving you my baby hey ya bụkwa nwaanyị ka ị gụrụ egwu anyị nna Accurate ka anyị etu biko kene ndị Igbo maka na a sị na onye esisi ya na enwere onye eriri ya ifuru na onye ya enwere nke si kene efe gị netakwa afọ ebe anyị afụ egwu a ya afụrụ ya egi Igbo bi Igbo ndị ọma na-ege ntị na mgbe awa asị m ụnụ jidenu kunoji Chukwu gozie ụnụ enwe na-asị ụnụ nke ị ga-afụ egwu m ịga na YouTube nke a na-apụtara ọfụ ịga na YouTube ị ga-awọchi ya nke ọma fụkwana ihe egwuregwu ndị emegasịrị ebe ahụ afa dị egwu Anything for My Love ị nwere ike mere oyi gị ihe dị mma Igbo bụ Igbo unu anụgonu daalụ nụ rie nne biko nụ wee na-ekene unu kwunu si wee nọgide anyị na unu wee nọgide ruo n'oge dị ugbu a wee na-asị unu ọ ka bụkwa mụ nwa bụ lọlọ nwa n'isi mbido unu wee sị na unu chọrọ ibe ife m na-eme Facebook Esther Ihechi ọkagbue Instagram Esther Ihechi ọ dị mma ndewonu anyị kelee unu ka unu isi nọnyere anyị n'ụbọchị nke taa ọ dị mma afa m bụkwa Ebuka Njọkụ ịchọwa ikwuru m ka anyị kpọọ ọfụma ị gaa na Facebook m Peter Ebuka Njọkụ ebe ahụ ka nọ Instagram official Peter Ebuka bịa ebe ahụ ka anyị kpọọ ọfụma ịchọkwa ihe ndị ọzọ bịa n'isi mbido telivishọn ka a haziri gị ife ọ ga-adị ụka ọzọ na-abịa hapụkwa ya n'ebe ahụ na ọ bụkwa isi mbido telivishọn ngwanụ ndị be anyị daalụ